Ndoka bulu erigo nne. Ndi Jesus bulu erigo nne. Ndi Jesus bulu erigo nne. Ndoka bulu rili nne. Ka na-egbu na-aga. Oya nu nwa na-akpọ conversion ma ọ bụrụ ka agba gị nke bụ eziokwu. Mgbe oya bụ Jesu abịakwute ụmụazị bụ mgbe fa na okenye na-anọrọ. Ma ọ bụ mgbe fa nọ na deep sleep. Whether you believe it or not, this your soul will keep on coming and be going. And your soul can never go to heaven. Your soul can never go to hellfire. Your soul can never go anywhere. Ana m ayọ ga yi ebe ọ bụ na ị nọ na wee na-anụ olu ma achọ m ka ikesa ozi a. Achọ m ka ichi ya program a. Nke izizi bụ kadiva bụ ọnwụ. Kadiva bụ ọnwụ. Ọnwụ bụ mmadụ ije ji eyipu awọlọ. Ọnwụ na ọdụ ka mmadụ ije chenji akwa oyi. Every living thing will a soul that dwells on that thing. Kedibe bụ this soul. Ibe ndị be anyị na-akpụ ya bụ mmụọ. Kedibe bụ mmụọ. Mmụọ bụ ibe a na-ada afụ anya. Metụ ya aka ma ọ bụ gwa ka ya okwu. Mmụọ na ọdụ ka eletrik bụ mmụọ ka ọ bụ. Ị na-afụ waya anya na-afụ kọpa dị na waya, mana without spirit ịbanye n'ime nya bụ kọpa, the copper cannot transfer energy to anything ị chọrọ ka ọ transfer energy to. And that energy on a transfer bụ a spirit that you cannot see but it has existence. This is how spirit lives. A spirit is something that exists, but you cannot see, you cannot feel it, and you cannot hear. But it exists, whether you believe it or not. Afia na amaro ganazu. Onwere afia na amaro, mana afia fa nazu. Maka ifili na oso sa afia ma, biva nazu. Onwere afia na amaro mana ọ nazu. Spirit ya bụ ibe na-anọ n'ime mmadụ. Ọ bụ na-ekwu okwu onye n'ọlụgụ ụwa. Ọ bụ spirit ya bụ onye abụ a na-ekwu na onye n'ọlụgụ ụwa. Ọ bụ na-ekwu okwu na mmadụ abịago ụwa ugboro ugboro. Ọ bụ that spirit bụ ibe abụ a na-ekwu na ọ bịara ụwa ugboro ugboro, not your flesh, not your body. Maka na so many of you will be misinterpreting it and misunderstanding it. I'm not going to be 1,000 times. Up with the same soul, there is a soul, there is a spirit that used to transform and come as another flesh body. When the body gets tired, then the soul will disappear. And once the soul disappears, it's only the soul that generated the energy given to your heart, given to your kidney, given to your every other thing. Thank you. That is working in your body. The soul will generating energy given to your blood, given to your heart, given to your kidney, given to your liver, given to your vein, given to every system working in your body.
Once that soul disappears, then the body will be lifeless. Nothing again will be working. That is when you will discover that the heart that is pumping in this woman body will stop pumping. That is when you will discover that the blood in that human body will dry away, will stop flowing. That is when you will discover that the kidney of such person has died. Because the soul have left the person. More than one. That thing about that soul losing me made that body well. We even got fight again when you did not treat that body very well, because the body was borrowed in coming to this very life. You have to borrow some certain things. It was borrowed. The only thing you owe is your soul and your spirit. Soul, spirit, it is something they be. Whether you believe it or not, this your soul will keep on coming and be going, and your soul can never go to heaven. Your soul can never go to hellfire. Your soul can never go anywhere. Maybe you keep on believing. Or that soul will be even a mother attack. There's a spirit behind the person. Ndị Igbo anyị na omenala anyị nwere otu anyị si akwali nya bụ mmụọ ugo. Mmụọ nya bụ akwili ugo. We return everything the person borrowed wee bịa bụ ụwa. Peacefully, so that the soul of the person will now be happy wherever the soul is. As again, your mother will be happy wherever your mother is. What does that mean? The spirit of your mother, the soul of your mother, not your not the body of your mother, because the body of your mother, but that your soul can never rest. Your soul will keep on coming to this very life. The body, the beautiful body now the body akagonka nobulu ni iga akwa na afia akwa afọ wee kanka iyipu di akwa goto ọzọ yili otu aka onwu de. So many people was alone na baba. So many people can mama even never name yasa. Tell yourself the truth. Something is wrong somewhere. So many people got their father even never name yasa. Tell yourself the truth. Jesus can never cure that thing. Jesus can never stop the hardship. Maria can never stop the hardship. Na magre nwolo obuni nyeria a befitting barrier even the Igbo na akwala onya bụ kwadu anya ani ichoki even agaloge all the very impossible onya melu so many family were great in the times of their forefathers, in the times of their grandfather. They were so great, but now there is nothing to write home about their wealth. Everything about them has devastated. Everything about them has just ago.
Kadiva Batalia. Kadiva Bataliti one Madiju one Wabun, even Neme Adaza Gaga. Magani Wallo Church Buluza. The question 191 Ejolo about na mamia nwolo. Anacho ka akwa mamia. Ndị be mamia baba ụmụnna mamia wee sị na ọ bụ na ba achọlụ ka agaba dị na akwa mozu a. No nwere omenala a na-eme na bebe. Na omenala aba a na-eme na bebe bụ na adaba nwaanyị nwa na ụmụ niile ọ mụrụ na be di ya na a ga-akwụ ụgwọ ofu n'isi ba. Ada wele special money a ga-akwụ n'isi ya. Diobala wele special money a ga-akwụ n'isi ya. And every other person wele special money a ga-akwụ n'isi ba. To the mother people before they can allow the family to bury their sister. So many of you will this kind of culture. But that is their tradition and it's Igbo tradition. You must respect the tradition of your mother people. I am coming towards there. Kediba melu no ju wabolo na mmadụ nwolobo na even na mmadụ aza agaga. Kediba melu ju wamala after the burial of your mother. Business ga dava. After the burial of your father. Business ga dava. Kediba batalia. Why? Kediba batalia. Let me tell you, onye ọbụla ga-eso abụya, anụ ọbụla na-esoro abụya warazi afa. Ịmanza ebe anụ ndị ọzọ na-aza. We are an African. Anyị bụ ndị Igbo ma abata n'ime Africa. O nwere otu ndị si eme ka ndị abụ ga-esi wee na-eme. Ibute na omume ndị ọcha butela anyị. Ndị ụka gburu erigo nne, ndị Jizọs gburu erigo nne. Ndị Jizọs gburu erigo nne. Ndị ụka gburu rili nne. Ka na-egbu na-aga. Ị ga-emelili omenala ndị be unu gosili na onye Igbo ka ị bụ. Ọ bụ na imere omenala ndị be unu ọ bụla a very big problem to your family. A very big problem to your family and to the next generation that is coming up from that very family. Kediba mali no ozu ji wa nwozu mma unu ji wa nwa nwusia ndị mmadụ nwazi adị ọbali unu nwa ịma na o nwere family bụ na mama wa nwusia after 3 months dị ọbala nwa after 3 months ọzọ ma 4 months ma 5 months onye ọzọ nwa. Kediba na-ebute ya. What is causing it? In a year, how many people nwụrụ na your family? Ị ka na-eje ụka onye nwe gbalịja akpọ fada onye nwe gbalịja akpọ pastor. Ị ga-emelili ibe ndị bụ unu na-eme ka ị wee dị ogologo ndụ. Wepụ ụka n'akụkụ ma ebe ndị bụ unu na-eme ka ị wee dị ogologo ndụ. Nke izizi bụ n'otu anyị si akwa ozu. Ụmụaka anyị na-anwụzi maka otu anyị si ahandụlụ ozu nwụrụ anwụ. Ọnwụ ụmụaka jizi rampad. Ụbọchị bulugbo nwata ada afụ ozu anya. Ekwesịrị akwasị ozu nwa na ngulu arapụ ụmụazị vanọdụ na that very family. Anything from let me just say from 10 years must vacate from that very premises. Mbọsị bulugbo na-abụ ozu nwa na family gị even in below 10 years ba niile ga-eje dị ya maternal home ga nọdụ.
away from that very family for 12 days before they will come back. 12 days before they will come back. Only reason. Maganobulu knows aba nwa. The spirit, that soul, umbage, gone on that very family when I turn around. That soul bumbavu goga chop than one waba Africa nata. That soul bumbavu goga like he convince Umwazi. Umwazi kanamu waba. Choko convince ever go Umwazi Kavana. Choko go Umwazi Avana Tavo. Navo de Banirurin. Vama Wanamboga Bolua, Agua Bova. Vama no Boga Bolua by accident. Vama no Boga Bolua, video to a convince Umwazi Avakabanwa. Open Bonwaka conversion Nijazu Adomwazi. Oh, yeah, no one about conversion, mobile car bagging Kebuzu. Mboya would just Abeguto Mazi Bumbafano, Kenyan Anor. Mobumbavan on a deep sleep. Mbavana Lanobuna Larugola. Mobumbana Lanobuna, Nabumata, no Nosia, Obuna, Omorazo Yaniano, conversion Ababa Nabumata. Magano spirit, spirit, Abego monitor, Obun every other person around. Anosia, or by any Nabumata Dobia. Conversion Adobia. Obuna. Care is not taking conversion adobo. But that person na force the child, the baby. Cause here conversion, aburo and communicable disease. Conversion, aburo a sickness na abu anokatana yaka malaria. Mabo even abono katoya wa mad. Conversion by spirit forcing another soul to join him or her that this world is not livable. That this world is a place of suffering.